Hey, Igbo kwenu! The band making no. Onye ọbụla na join him today. Anywhere you are joining me from Imo, Anambra, Abia, Enugu, no. Okay, afamobu anapomo Chukwu Nonso Dixon Okafor. Some people napomo Mr. Dixon, some people napomo MC Dixon Kobuna, Pomo, Bomo Nanga Zai. Okay, now this wonderful episode on my YouTube channel. Actually, me wono maka ndi na kum na jumu ka esie bido business ko we balo hulu ko we balo fa. So people na jumu okay before bido business ke need ima ke need ime ko we balo. Magono. But before I video, please subscribe to my YouTube channel. Click to the subscribe button now. Click to the subscribe button. Guy video. Can we go on some few things you need you man? How we looking at your business. You know, some people now be entrepreneurship, and some people now see not the hard Ibido entrepreneurship because of need the capital and Ghana or ego and funds. And I always tell people that business is the easiest thing to do and still the hardest thing to do. But if you know the right decision, you get the point. Okay, come video now. Now I tell people if you want to start a business, the business, the first thing you need to do, but you need with the ego KJ the business. Only your name you want, only see no involved. So you need to have money, you need to get money. So how do you get money? Through your friends. Through your families. Those are the first place. Back here, Budo Booz on Wetega. Open your telega from them. Well, Yejebe Bank, you need it from them because how trust rogi. Now, take ye see Wetega through them. You need to tell them. You need the gas ye woto ya deno we ya guafa ka we like ya mako bulo nyobo na ekwenye gego obodo silike muna gina no na Nigeria muna gina na Africa ima yesterday. So easy ebuzo gwa ha agwa ha na ihe ha ede enwete na ha nyekwenu gege a iwe bido business a and agwa ha na imegokwa business a iya no kata mapu ime business e maro go the point now. You need igwasi ha na eyima na this business and ha enwete na ha nyegi this morning. Remember ndi ejibido ihe ndi yara agwa ihe bụ your family and your friends. Before ijebe bank, ijikwa na bank ụgwọ we bido business. Okay, before you mecha ihe a, onwe ihe ọzọ na agwa ndị mmadụ na ha need mma before he bido business. First of all, amapu na je because ni kwụsị salary job, amapu ozugbo, je mabulu ofu shop, kwụọ ụgwọ shop. Ofoni share ihe niile ga-eri gị ego. Social media agago too far. Start with what you have. Bido go na social media, make sure na inwe go like 15 to like 10 to 15 customers or 15 to 20 customers down. Ndi nwe ki de patronize gị nwayọ because why adekwa ntenjo n'ime pesi shop onwere onye batalo no biase gị fanyi ke nki nele yatago now. So ihe bido n'ụlọ we bido baba mba welu phone gị mana WhatsApp gị mana groups na advertise na ama ife before mgbe ị nata ofuma malo na ilugo ife a na-eme na business emapụta ilu ọgụ wee doha onwe gị because at easy and na business make sure na ị na-enwetegasị ihe ụtọ ya dị eme ndị mmadụ wee na-emeli ndị gị na ha nọ na business ọ bụ na akwa ka ị na-ele a na-akpị ya competitors wee nwee ihe eji wee na-asọpụsị ndị competitors a anya. You have to go the point now. Open a like video and because subscribe to my YouTube channel and the chelo na ngenyekwa gị ihe ọzọ ya amagị mma ihe eji malụ maka business. Subscribe to my YouTube channel and show your humble boy Dixon Chukwu Nonso Okafor. Igbo kwenu ngwa ka ọ dịwa na m ga-apụta ọzọ.